nkwokwalago. Ashe m nkwokwalago. Ndị nna nna anyị ha chi ndị anyị na-efe ekene m unu. Ekene m na nkwọ, kene n'orie, kene na ahụ eke. Ihe aha a na-erikwa eri unu ga-erie n'ogbe. Nwa bụ nwa unu erie n'iberibe. Abịakanụ m biko nụ. Alụrụ m nlọ n'abalị ụnyaahụ wee lụọ ebe m hụrụ ya ka ọ na-anata. Ma nnata ya na-ewezi oge. Kedu ihe m ga-eme? Unu ka m bịara ịlụrụ ọrụ a hafụ ihe niile nji were obi m na mmụọ m bụ ịlụrụ n'ọrụ. Ndị kwuru okwu si nọ aka nne kwa aka ekpe kwa aka nne. Nlụkwa nke unu n'ụlọ ọrụ m nke ya bụ na obi adị m mma. Ma otu o si dị kịta obi na-agbawa m agbawa, anya mmiri juru ebe ahụ. Merenụ m ihe a kpọnata ka mụ na ya nọrọ. Enwezuru m ihe niile, ọwa ego, ọwa akụ, ọwa ụba, mana ohu ihe a na-enweghị obi na-agbawa m. Merenụ m aka, merenụ nwa unu biko. Ekene m unu. Nkwokwalago. Asị m nkwokwalago. Organ. What's your good focus? Organ. Where would it be? You got it. We're in. You can get so you on Andia, we will get back a while. Coco Anya Bar do it. Oh, Bruno, not got it, Conuna da Fosa. Is it? You get it. You can quick rub on your Pico. In our journey, Guinea. A Marambai Jaco. A Marambai Jabia. As a woo jago tero, Gordon Keta. A Mara Hobber and Keta. I'm Magan Bojako. Nta na-eya ma mbe m jeko. Ihe m na-ekwu agụ nkwọ ha anyarị na-ehi isi pekepeke ma anwụchaghara ọhụgelu ma ọhụgala. Ivuru ihe ivu m ivuru pịaritere anya ụkwụ. Nta ngata ashi. Kefe bụ nsogbu. Una ka ogene. Ime ka nchere unu bụ ndị ori. Mba, ịghọtara ife m na-ekwu. Ife ọ bụ na ọ bụ. If I be fake a junior, we do. Fake a junior, eh? I'm not break this and a junior. Hey, I prefer by fry. A buy na gaketab. No bozu. I got no bozu. Yes, again. Get desire. Macajai cosina, junior. Macagin. Yeah, what can it be for? Because you was a guy Nando Quagana. Fake I do and coma. Go cry way around the mold. They would have to buy the gas. It's not going to work. I see you. Okwezi. It's no Okwezi. Ayerienda. Papa was no more now. What
Aja okwefuru ụwa a na-azụ ụwa dị egwu n'afa mana ifo okwefu nka ụwa dị ụtọ ama m ka Chukwu nna nna oshibi n'eluigwe nnọọ were nnọọ ụwa were une na mmanụ aṅụ mana ihe n'ime tie n'ime ụwa na-atọzi ịmana ama m na ihe ọkọmbọ nyere anyị na-arụ ọrụ amara m na ọ ga-arụ ọrụ ama m na ihe ụmụ ihe ọkọmbọ fekọjụ nnọọ were magnetọ tie n'ime sa were gaba na ọ ga-arụ ọrụ ifụkwa ka si wee nnọọ ebe anwa ndị apụta mgbe ihe ha egwusi ha were mmemme masịrị gị ebe a ka ị ga-esi nwee ọ bụ gị ka ọ bụ m na-abịazi ka ozu nwụrụ anwụ mgbalee kiriwezie m ndakpi n'ime ọgwụ ebe a ihe a dị ka m wee tii n'ahụ okeke ji ekwechiri ịfụ ka ha emere elu menala keke ekwere a nsị na-ekpebiri n'obi ọkwa na-enwe ka okeke a si nwe ka o si bido rụba ọrụ emezie rụọ ndị agata ya na-ajọ ọhịa atụrụ m n'anya eziokwu mana eche m n'iwe ezigbo ozu igweta ihu gị obi fepụ m ọbọzi m amụchala m amụ ọkwa na enwukwa ị ga-adịkwa egwu ọkwa efọ gị maka mgbe ị na-ebe ịma adagide gị n'elu mgbe ị na-ebe a ịdị ka nwaanyị a na-ere mmanụ aṅụ ịma nwaanyị ịma ọ bụ ọtọ mgbe ọ nwụrụ otu ahụ ihe dị mgbe ọ nwụrụ n'ọja ha eji achie ka otu a ga-ede kịtị kparachakwa gị anya ebe ahụ mpama ịma ya ọ bụrụ na ndị a abịa họl tupu mgbede anyị ga-achọ onye ga-ego keke a anyị ewere ego anyị nwetara ya kwaks egwu anyị ọ gịnị dị aja ịma na agwara m gị enyona m n'ime keke ahụ nyụma n'elu nyụma n'ala enwere ebe m fụrụ akwụkwọ keke a enwere ka mmadụ ga-echezi ya aghara inye ya akwụkwọ ọ bụ na ma ga-ere n'ihe ha ihe a zụrụ ya ahụrụ m na ị na-eme underestimate ndị Nsụka ha rie ya hụ ha fụrụ m ya hụ I know what to do amara ihe m ji eme yes ya m gwa gị ọ bụrụ na ha abịaghị bịa gbara keke ha ke ndị ọzọ anyị napụrụ nke ha si abịa agba anyị ga-ere keke anyị ga-ere ya were ego ya watzie anwụnta album aja ọkụ ifuru egwu anwụnta ya enwe ka egwu anwụnta ya si baa ahịa ụwa niile ga-anụ maka anyị ọkwa a na-ekwu maka aja a na-ekwu maka bọs a na-ekwu maka aja a na-ekwuzi maka ọga bọs ụwa niile ga-anụ olu anyị enwezie ka anyị si nweta ego n'ime gịnị ọkụ ifuru egwu a ga na-akụ ya ma na ebe a na-eme oriri na nkwari a ga na-akụ ya ma ebe a na-agba egwu agwantero a ga na-akụ ya ma ebe a na-ekwupụta mmadụ enwekwu ka esi dị akwụ ebe mmadụ nwụrụ agbụkwo ka o si dị si kụwa ya n'ebe a na-agwọ ọgwụ ego gịnị ka a na-ekwuru ọkwa ego egwu ka a na-ekwu ọkwa enwe ka ego shipụta na ya achọrọ m ime ebe o shipụta onye ka m bụzi m ga-azụ ezigbo ụgbọala abụọkwa nke iji ọta n'anya ọbụọkwa nke ụdị nke akpakara ihe big city n'anya ọkwụ ụtọ ọbụkwa ihe anụ ọfịa big city n'anya ọkwụ ụtọ nchọzi ịrụ ụlọ ọkwa ụlọ ọkwọ nwa mmechezie ngazụrụ ọkwụ ụgbọelu onye ọ na-aza aha nna ya ịnanya nke gị n'anya nke m ịnanya nke gị n'anya nke m enwezikwa ka ego si bụọ were gazụrụ mmadụ ọkwa mmadụ ga na-agwara abacha a na-agwara ewu isi ewu dezie na aja ọ gịnị dị mgbe eyirizie ha ndị oyibo na-akpọ kot ọ na hit ga-egbu m n'obodo a ngwa gị egwu aya ịmụkwụ mgbe ụfọdụ na m na-agụ egwu a olu m na-apụzi n'ahụ m na-abatakwa na-apụ n'ahụ m na-abatakwa na ọ na-adịzi ka olu ma olu Wizkid ngụgide ya ọ dagide ka nke Wizkid na-agụkwa ya ọ na-apụ ọ na-abata ahụ ma na-apụ ọ na-abata ọ na-adazi ka nke Davido ọkwa tupu ịma ihe na-eme Davido na Wizkid akpa anyị ka anyị na-akụ egwu mgbe ahụ anyị na-emeziri ha ịmakwa ndị ahụ ọ bụ ya bụ na m nsị gị ejikọta nke Davido wee jikọta nke Wizkid anyị wee bịa werezi ihe a na-akpọ rege wee spice anya ọ ya bụ na anyị enwetala anwụnta special album
a na-atụzikwa m n'ọnụ ọkwa sị n'ụza ije ọ na-atụ gị n'ọnụ kịta nwatakịrị nwaanyị tụrụ ahịa ka ebe fabi ka ije tụba gị n'ọnụ na ife anyị ga-eme ọ bụ na anyị luo ebe a ka anyị jụọ fa maka ịma na-afụ okwu afọ ọsịsị ya ha jụọ fa ma ifefa ji wee buru keke ka anyị nwee ike ịgbapụta keke ebunye ka ya nachi ya n'ugwu ebe ị nọ maka na ibe a na-agwụsị m ike ifo keke ahụ ndị agbụrụ keke a ka m ji azụ ezinụlọ m n'Enugu Enugu nwaanyị ka anyị na-ekwu anụgo m nwaanyị mụọ ụmụ anyị ji ite bi n'otu ọnụ ụlọ na Ababa hapụkwa na ndị nkenke n'anya amụjuo m ụlọ n'ndị ite kezi ị na-amụzi ejima ebu ka ejima ịtọ ka ị na-amụ unu ji nwanne m nwoke ọ bụkwa ihe ejima ọkwa otu ka ha nọ na-abịa ịmagonu ụdị ọrụ anyị na-arụ apụọ ga-agbagharịcha n'ụbọchị bata ọkwa adịrọ mmadụ ga-eji na-eneta onwe ya anya nwenyekwana ihe mmadụ ga-eji wee na-enegharị anya mụ na nwunye m ịmago anyị na-egori otu a ha na-abịa ihe ọzọ eruo 7 tieru mụ na nwunye m anyị dị ite ọkwa ya nwa keke anyị efu bụ ihe anyị ji na-ebi ndụ nwanne anyị dịkwa mma imele ebele wee mụgido nnọọ nwa mụ ya ọ bụrụzie na ọ tọrọ onye na ibi ya ifere ọnụ na ọ bụ n'ọgaranya onye ji ego kịta ọlụọ n'ụlọ lụcha ọnụ ụzọ onye ọbụla ọlụọ nke ya ọlụọ nke nwunye ya lụkwuo ọnụ ụzọ ebe ụmụaka ga-anọ o nwezie ka nwaanyị si wee megide n'ime abalị bịa kụwa ka ọ bụrụ ife akpara akpa o nwezie nwa na-apụta ma ọ bụ ka a si eme ọ bụrụ ife ndị ọcha ife ndị oyibo na-akpọ family planning ifere ọnụ ọka mma ifrọzifụ otu anyị nọ kịta otu ọnụ ụlọ ka ụlọ mmadụ ite naanị na-edina n'ofu akwa ya nwezie ka isi bịa n'ime abalị megharịa aka otu ọ bụ na ikekwa ọ bụla ebe dị nlo arụ nwunye gị dị nlo ka ịkụrụ aka odogwu amanye ịkụbazi ọ bụla ịgba nri na ofe iwe na-abụzi nwa ka esi abụ ọkụkọ ọ dụrọkwa mma nya ife nna ayọ gị bụ do ndorikodo ka ịrapụkwa ịmụ ọzọ ka ịrapụ ịmụ ọzọ bịa ka anyị fụ ndị a wee ruo oge anyị bidoro na-ajụ ọtụtụ ndị mmadụ a wee gwa anyị na ụmụ ndị mmadụ anyị wee chọgide unu wee chọta unu ebe a biko chere ịjụrụ ndị mmadụ ha sa na awụ mmadụ mbọsa nwa ichiri iji keke gị dị anyị elu ka ebe a si ga na anyị na-aga ịma na ya anwụbugo na ọ bụ ozu ka anyị na-aga ka edezie anyị ka anyị dị ka ndị ozu na-adị ọ maka na anyị ruru ebe ahụ asa anyị na ihe anyị ka ga-eme n'ụwa karịrị akarị asa anyị biko na anyị na-achịta n'ụwa na egwu anyị ka ga-agụ n'ọnụ anyị karịrị akarị na ihe anyị ga-emere ụwa ka karịrị akarị achụbata anyị ebe a mana ọ bụrụ ya ka anyị na-ekwu ebe a ihe anyị na-ekwu ụwa na ịma na ya nwere nduzi anyị abụrụ n'ụzọ ka a chụbatara anyị n'ụwa ka anyị na-achịtezi fụkwa keke onye bọọdụ ya maka anyị sị ka anyị kwa akeke gatezi ebe a onye nwe ya bịa obodo ka nsogbu adịrị mana ihe mezie bụ na enweghị anyị na-emerụ ka keke nwere ihe anyị na-emere ka anyị anya anya nwere ihe mere ka anyị startụ okoro
buruzie gaa na nke ndị na-arụ keke enwere ndị anyị zụgasị anyị zụrụ sọ reciprocate ịma ị na-anya keke a sịkwa iweta sọ diamond chain igwe ị ga-aka m kọwa ụgwọ nke ọzọ ahụ brake pad ị ga-ama ya na ị na-anya keke ị kwesịrị eme dịka ihe ndị a ka anyị zụkọtasị nwa bụ na enwezi nke ọzọ echetara ihe ọzọ dị ka ibe bụ ige agbakọzie nye anyị ego ihe anyị mefu rụzie keke nye ya ji nsogbu adịrọ ihe na-achịkwa m ichezo chigbu me line up ihe niile anyị goro tie na keke hụ ichigome na-egoro plane craft ichezo me na-egoro brain na box ichezo me na-ego contact point olugo eji akpọ keke ọza aghọtara ihe niile unu na-agụkọsị esi m ngo ihe a niile unu gochie n'ofu keke nka onwebiri na-emebu keke ahụ ebu m ya aga Nsụka buru ya na-aga Abakaliki na-abata onwe ọkwụchi ntị ma onwere ihe na-eme ya onye kimegide ụzọ mgbọta m biko ị na-akpụzi anyị ndị okwu asị ị na-akpụ m ndị okwu asị anyị na-ebuzi ndị okwu asị ọkwefu afụgo m ụdị mmadụ gị ihe dị gị mma bụ aja anyị ree keke a wụrụ dị n'ime n'ụnụ ụnụ ewere kodo ga anyị chọrọ nsogbu ị na-emedo nwoke ma ife a abụrụkwa na ife a na-akpalụ mba ife a bụ ife eji nwayọọ edozi a ji nwayọọ dozie na ọ bụrụ ọnwụ mmadụ biko ọ bụ ma ọ gị na ya gbakọrọ ihe niile anyị spendịrị n'ụlọ ọgwụ imepụta nke anyị spendịrị maka obu nchewu n'ụbịara ka nke unu jam anyị obu hefe anyị vom ọ ma ọ gị na ya tiri ya imepụ na ihe anyị tiri na ruru 1,350 ma ọ bụ karịa mana ọ karịrị mana ọ ka hafịa na anyarị ha na-ada ọtụkwa anyị o gịnị mere nwoke ma bọs maria jemeleke na-azụ stovu hood mkpọmkpọ o nwere half gallon kerozin anyị dọbara mgbọ m vutere ka anyị kpọ keke ị ga-ajụ ije asa ji gị aga keke mba ka agba ya ọkụ mba biko mana ama m na ekwesịghị ịchọrọ n'obere ife ama m na ife ekwesịghị ime mana onye ada ebe a onye anyị na-ene anya ebe a na-agbakwa n'ajọ mbọ Enugwu ka m si wee durie wee bịa ebe a biko nụ ka obere ife nchọ ọnụ ụlọ ị na-achọrọ ihe enwere fere ifo m n'aka ịfụdugo m n'ụzọ ebe m na-aya iyo ị na-anụ maka egwu anwụnta ọsị m onye tesara ụmụazị ole ka ọ na-enye nri makwa ndị anyị bụ biko pụọ nwoke m kọrọ gị ya tịtụ n'ụzọ ọ na-ekwu ọsị m na ọ na-agba Enugwu na-agba ịgbakwara ụtọ nkọ ịgbara ababa ị bụrụ obi agụ ọsị m ọ na-agba Enugwu agbaka m gba n'izu gba ya ego esimota ego anyị ụnụ aga ata atụ ụnụ amaghị aga ka ere keke weta ego mba ka agba ya ọkụ mba ọ bụrụ na ọ bụghị na iji mmanya ha je kwado onu eziokwu ịkarịta ahụhụ ji afụle gị keke gị agwaghị nke bụ eziokwu ọkụ ifuru mmadụ abụọ ifuru ote ifuru anyị abụọ anyị na-akpa ike anyị na-enye nsogbu ọkụ ifuru n'obodo anyị nọ n'ime ya anyị abụọ a chọrọ inye anyị ndị nche na-eche obodo niile a nche maka nsogbu anyị na-enye mana ọzọ dị ka ibe ọkụ ifuru na abụọ ụnụ ga-atụwa mma were na ego ga-atụwa ụtụrụ gba n'ụlọ ụka ụnụ maka ihe ghara ime ntị nụrụ ya
ga-azụ wuruwuru anyị ma na ebe a na-aṅụ mmanya ihe ga-enye ọkwa a na-amaghị aka nke a na-amaghị aka nke a na-amaghị aka nke na-eti nne gị na-eti nna gị mana nsogbu adịrọ ihe niile bịara n'abalị awụrụgo anwụnta nsogbu adịrọ o mere ọfụma kene dịrị Chineke na edozigo ihe niile ndị mụ ife a na-alụ ife mere ya bụ na ama m na akọrọla unu otu ahụ si ene m anya ebe a abụ m nwa afọ abụ m ntọanị n'obodo a onye obodo a ka m bụ ya na ụjọ adịrọ mmadụ inwe ego dịkwa n'iche inwe obi eji eri ego dịkwa iche na ịbụ nwa afọ ọka ịgbụwa ọsọ na ịwụ nwa afọ enwe ndị nwa afọ na-ama ihe na-eme na be ha nwa afọ na-enwere afa na-amara afa nna gị ị kasị na nwa afọ ịmadụ ịwụzi nwa eke nwafọ onye ka isi jefụta mana ife dị na ya bụ na ifuru onye une n'anya ebe a onye abụ odogwu ka ọ bụ ezigbo odogwu bụ ife a onye a ifu isi ya ife o bu n'isi ka nkụ otu ihe na-afụ ya ebe a ọ ya sala ụmụaka n'ụlọ ka ebe tiba na wụsa aja ife fadụ n'ụlọ fa bụ ite naanị ọ gara imekwu ya 12 ka a maa na mmadụ nọ ebe ọ dị mkpa ka ọ bụ mba nwoke mmụọ ọnụrụbụ akayọ ị na-afụda na afọ ọkụkọ nwoke na-apịa ọkụ ọnwa ọpịa ọkụ nwanne m efugoni ya n'otu aka ọ dị Ada, gbanye mmiri. Ọtụ ihe na-enye m obi aṅụrị ọ kwefuru egwu anwụnta ya. A ga-ejikwana nwanyị. Ọgbakọ nke na ụjọ. A ga-eji ihe nwanyị kpaa tupu ịgba ihe na-eme. Anyị n'ofila abụ. Ọkwa ihe na-enye m obi aṅụrị na ihe ndị a. Onye kwụna ya agbasa anwụnta special anyị mere na-enye obodo asaka ofu ihe na-enye m obi aṅụrị bụ na kwefuru egwu anwụnta special ya ọ ga-eji so ntụnere ya ga-azụ wuru enwere onye na-ama nnọọ ka anwụnta special ya dịwagodo maka ihe dị mma enwere ka esi eme ya ọnwa ya nwere mana ọkụzuru a ga-eji na ego mana kosi na-adị ihe ndị ya nyere m aka a ga-esi na ya ga-adị
tiari. Oke ikwi na-aka mpọ. Odogwu nwoke biko. Ọkwa nna nke unu ka nna. Ịbịazibịa mee gịnị? O nwekwa ife na-eme o. Oyi abịa m ka m fụ unu. Ka mụ na unu achọ m ka unu kụzielu m ụmụ ajọ ije a unu na-aga enweta ụmụ ịma na ụbọchị a aghọta m ife galụnụ. Tiko ugboro ole ebe m kiri gị? Ugboro na-abụ. Tiko, ya m gwa gị eziokwu. Ị hụrụ ka m dị nwọsụ aha mụ na enyi m nwoke? Anyị abụghị ndị ohi, anyị abụghị ndị ọgba ama, anyị abụghị ndị aka ntụta, ma anyị abụghị ndị mmewu. Ịnụ m na-ekwu, anyị bụ ụmụ okorobịa na-agba mbọ ka anyị mara ma ya awatị egwu anyị. Abọm nke taịtụlụ ya bụ Anwụnta. Ịnụ m na-ekwu na anyị nọ vileji ha bụ maka na ya nwetara ego anyị ejije wax abụ. Ịnụ m na-ekwu anyị megide wax abọm ha. Ya m gwa gị eziokwu, ndị ya na-ahụ n'azụ anyị bụ bodyguards. Na imegide na iji aga tụrụ maneja ịbịa hụla gị anyị. Ịnụ m na-ekwu anyị waxịchara egwu ha ọfụta n'asha. Ihe ya na-ahụzi anyị bụ na ihe onyonyo Channel TV. Ndị ọrụ gaghị na-asị, ya cha, boss, ya mara m ha. Mba, aghọta m ife na-ekwu mana ọ bụrụ na nsorokwu na ọma mbụ ajọ ife maka na achọ m ka o nwee ife m na-eme abụrụ m onye na-anọ nkịtị. Ị na-esozi anyị dịka onye na-ekwe ekwe ka ọ bụ onye na-aza aza. Unu nwayọ na ọ bụrụ ọgụ nke ọbụla nso n'ime ya ma ya bụ na o nwere ife m na-alụ biko ịya ma ahụ na-eboghị level anyị. Ị na-esozi anyị dịka ọgbọ na ọgbọ sọ bụ gịnị? Ị mara mgbe anyị bidoro je rute mgbe anyị nọwọsọ ha. Ya m gwa gị eziokwu, ịbụkwa gị level anyị o. Yes. Ka mmenu na onye nke ịtọ ka mmenu na onye nke ịtọ ka o nwee ike atama m ahụ n'obodo ha. Onye nke ịtọ dị ka egịnịkwanị? Agwagwo nwa m gị na-ebughị level anyị, ịbụga wa mate. Onye bụ ịbụkwa meleka m. M gwa gị eziokwu nwọsụ ha. Jee chọrịrị partner nke gị, onye gị na-aga eme kolabo mụrụ bido iregwu nke gị. Jee chọma okwute maọbụ gịnị mere aka maọbụ ntụ na mara ma ọ ya pak gị. Oh yes. Ya m gwa gị eziokwu o. Ndị nche nọ na vileji ha o bufuru ha azụ. Ha darị gị aka anyị na-akwụgharị gị akwụ ka akwụna. Ha darị gị aka na ha ebufu ofu aka. Isi ga-esoro enu. Ịnụ m na-ekwu ememe gị ere hụ na aka m adịghị asịla na ọba anyị bụ isoko. Na m gwa gị ọsọ ha. Ịghọtara ife m na-ekwunu? Ịghọtara ife m na-ekwunu? Ihụkwa enye ha eze stoke abịa agbanyere m. O nweghị nwa mgbe ọtọ ọzọ m yi enye ha ya hụ ga abụ ịgbagọdọ ịba agbada mala ijuru ala. Agbada mala iche ga bụ na site anwụ m no jiri ya ma anwụ jiri ihe. Ijikwa emereme o n'iji asọkwu nsọ. Kere ka m gwa gị eziokwu, iwu egwu ha m na-achọ ka m waksa. M waksa egwu ha, ihe izizi m ji eme were ma ijegereje gba nkwụ. Ịmakwa na elegiri onye ya na-agba nkwụ na bara hụrụ gị ede ịdọrịrị adọrị mgbaghịrị kwụ na ma agba nkwụ gị ogboro bụ m gwara gị. Ị mara na ọ bụ gị harịa ụlọ ka ha na-ekitikporo gị tikporo gị ọ bụ mma m ji agba nkwụ gị. Ị mara ndị oyibo na-eke katidral na katidral m ji agba nkwụ gị. Mgbe ọ bụ ịfụta ị gara ahụ ọkwa ụta ekeleze ọ ga na nwebe onumegara onu bịa sị m ga-akatala ahụrụ m gị na ya si n'otu n'ala ugwu ka m gwa gị eziokwu. Ọhịa mere mgbe nwoke a chọrọ ịlụ m ekwere m nakwa ọ ga-aka m fụrụ n'anya bụrụ onwe m hụrụ gị n'anya. M gwa gị eziokwu, ịdịkwa eberebe.
I just I home my boss. I just Bob. Osna abom ya puta n'ụta ọ ga-abịa m ihe ishi m ozugbo isikwa nkwu mmerikwa ka aja ha na-emeri ya onwekwe ga-apụta n'ihe ha na-eme ọ ga-gwara gị mma na ijeje n'ọnwụ ka eche nọ ọkatupu ọgbafu hei eche m n'iwu oyi m ama m n'iwu onye anya ụfụ Hey, I was an idea. That's again, no. It's not good. It's again. When I give me, check out what when I'm trying, I'm doing that for one. I am. So what do you do? Oduna na masị gị. Oduna ka ụmụ ababụ nọ ndị. Ọ nke ka mma. Nke ọ ga-amasị m n'ime n'otu ọnụ ụlọ ebe a. Ha bụrụ nsogbu. Ọ na-ezokwu na bụrụ na ọbụla na ụmụ nwoke ọ dị ndakwu ya okwu. Ọmụnta mmadụ ka ga-ekwesị na akpọ ya ahụ na ịda atụ ụlọ. Dị maka gị. Maka na akụta chere maka mgbe aka m ji gaa n'ara. Nsogbu adịrị. Biko gaa bịa n'ala gị. Chiwo. Mmadụ ya ka ọ ndị mmụzi. Biko leba n'okwu m anya. Otu a nsi agagharị na village a ọ na-adịghị mma. Na o nwere ife nna alụ. Biko nye nnu m aka. Achọrọ ka mụ na unu na-alụkọ. Biko ọ bụrụgo ama m na ihe si na unu ada ezu ori, unu ada agba ama, unu ada eme nsogbu atụrụ ekweta m. Mana egwu a unu na-agụ. Biko nka nsogbu unu ka anyị na-agụ ka egwu ọ bụrụgodo ka m na-akụ aka nya unu na-agụ egwu na-akụnye aka na egwu na-agụ. Ka o wee bụ na o nwere ife na-eme biko. Mkparị ga-adị mma. Mkparị ga-adị mma. Tiko, Imawoniga bụ my epidemic to my life. Inurana, ana m eji fensik ma ọ bụ codeine ye chugu na ndụ m. Wamaleka m, ọ bụrụ na m bụ Wizkid ma ọ bụ Davido. Ị ga-afụta n'ụzọ kwụsị m. Yọgịrị m ka isogịrị m n'azụ kegịrị m eka mgbe m na-aga egwu. Ị ga-emetụ emi? Onye ngwala ọsọ m ọnụ, onye ngwala ọsọ m ke ụdị ifere ife nke a biko. N'ofu obodo a ka anyị nọ. Ị na-asị m ị na-abụ Davido, ị bụrụ Davido, ị bụrụ Wizkid. Kezi John ka mma Friday. Ị na-ayọkwa ihe ayọ gị na-akparị m. Ịhụghị anya. Ee, eblem m gị. Ataghị m ụta atọ.
ị nụrụ anya ya ka ị ga-eji wee hụrụ m n'ụzọ wee kwụsị m ị na-akọ ihe juru gị ọnụ ewu na respect adịghị magana ya m gwa gị eziokwu ọ bụrụ na ibe etuto na-eto n'ibi bịa ka itoo m ama apị gị pịchachara gị ọnụ ma nwekọ gị ije eme ịnụnye m n'aka ama apị gị pịkpọọ gị ịdịra ya nwamba biko nnu ghọtakwana ibe m na-ekwu Hey, up and down. One guy went to name a robot. I need to know. Hey, how do you go? Hey, can't you make it as a code? Oh, my God, you make it. Well, that's a water. Also, the key there, and we can you look at it. Pia, who could that? Who couldn't come? Where you touch your way. And when you go to one culture, where no more will buy there. You're that. You know. Mana enwekwere ka o si kwuo okwu dị ndụ dị mma ịnabata ya mana enwekwere ka o si bawa mbasị na ịpụrụ na bịa na-ewutara gị na-esoro m n'elu enwere mbe anyị na-abara anyị biko nyetụrụ m aka tapuo mmiri o nwayọ kwakwari mere gị ahụ ezigbo mmadụ Ide noka. Escapa. Hey, no, what is one year? What now? Okay, we'll go see it. Hey, the question was just now. Aja, Cabo, what about to be all right? Up with the bull, and you know, your local. Never confuse the guy, the man. Never. Onye biya? Onye ụlọ ụka anyị ọyụ nwa mba ọ bụrụ onye ụlọ ụka anyị bịara ba anyị na-ayị ebu asị gịnị awọtachaghị m ihe na-ekwu isi na gịnị mere biko ka ọ dịrị onye ebu ịma amamihe dị n'ụdị n'ụdị onye nwaanyị onye ọbụla dịka ụdị nke esi dị afọ m bụ Chioma enwere m ebe obibi o wee nyezie m otu ụlọ ebe a otu ọnụ chere ka m ghọta ihe unu na-ekwu chere iwere ụlọ m naanị nọkọmarị n'elu ụlọ m naanị ofu ọnụ mba aja ga-emegide ya azụkwu chere ị ga-emegide ya azụkwu ebe ndị nsọ na-asụ oyi asịrị m gị otu ọnụ asị m gị otu ọnụ ụlọ akparị na n'ihe ọyị nwaanyị biko ya bụ asị m gị n'okwu ọ bụrụ na otu ọnụ bụ ama akparị gị ama eme gị embaras nna akwakọwa nga ọfụma asị m ya na ọ bụrụ m anwụ ụlọ na onye na-enwe ụlọ na-awụ ezigbo ọyị nwoke na ọ na-abịa aja biko akparị na m n'ihe ọyị nwaanyị anyị na-ekwu na ya enweghị ego anyị ji awatị egwu ị dọkwara n'elu ihe dịrị nwa adakịlete n'ụlọ ihu gị n'inwe gị shem bọs ị ya ala ire ka ọ dị mkparịwa ya bọs dịrị erifoghere ma be ka ị mara ị na-ekwu aja esi m n'elu da enwekwara mbe na nna ebe awụrụ na-enwe mbe
Nne. Ọ bụrụ na ọ ga-ebute nsogbu ka m na-agwa gị. Nsogbu adịrọ nne biko wụsarụ na-enwe mbe. Asị m gị na-enwe mbe. Mmadụ ka adapụrụ m n'ụzọ. Chere ọ bụrụ na ọ ga-ebute okwu biko ka anyị naba o. Adam na-ekwu ịla m ala. Ada anawago m. Kama mmanya nkwụ ga-esere enyi na enyi. Kama mmanya tiwa n'ụzọ. Beka na be m. Enwe m ike hapụ ike ịta afụ n'ụwa. Kwa ka ị dị. Laba begu. Lagira begu. Ọkwa ịsa anyị lagịra. Lagira begu boss. Dikpa nwoke dị ka gị. Keke nwe lagịra. Anyị na ọba anyị. Enwere mbe. Esi m n'elu da. Lagịra. Mmadụ enwere ike isi. Hey! Mari ya no be no piare na mi. Boyo za wo ko mari be gi. Hey! Hey, alu to gari mo. Gari ma wu. Eku me de eku. Hey! Nkwage, nkwokwolag. Nkwage, nkwokwolag. Oh, nataba. Oh, bịagwo nso. Nataba. Nataba nke ishiri. Nataba nke itoshiri ije. Nataba nke itoshiri nọ. Ekwenge. Nkwage, nkwokwolag. Nkwage, nkwokwolag. Boss one them. Odogwu igara. Ikuku ama na ọja nwoke ọma. Ekenekwa m. Ọgụ anwa aka. Boss. O mezine gwara mmadụ. Kịtịkpa bụ gbuo gị. Okerifọ gị nni. Kodi mmadụ bụ dị ihe adị. Aga n'aka na ịnọ ya. Aga n'aka ebe ịnọ ya. Nke wu mmadụ ama aṅụrụ gị mmiri tọgburu gị iko. Kodi mmadụ ịbụ. Ịbụ ọrịa ọfụrụ na-achọ onye ọ ga-egbu. Abụrụ m ọrịa ọfụrụ na-achọ onye ọ ga-egbu. Nya emezi m ife ọjọọ na nna eto gị. N'ọmalịcha nwa mmalụ ezigbo mmadụ otu a. Ịnụtala nwaanyị ịnụtala ọfụrụ. Ekwefu gị. So gbadịrị. Aga m egosi gị ya bụ ụzọ. Aga m ezi gị ụzọ. Ọkwa ọmafụ m nnukwu ihe. Ọgwụ oke ka m ga-etinye gị rie. Iwefu ụzọ. Mgbe gosi gị ụzọ. Igosi m ụzọ. Boss, ọkwa ife aka nna ya oge eri oge. Unu gosi m ụzọ ka m soro unu na-egodo nwatakịrị ịkpọ. Ife dị mma na-adịkwana m mma. Gosinu m ụzọ ka m soro unu lachawa pịọm. Biko gosinu m ụzọ. Nsogbu adịrọ. Ọkwagụwa, aga m egosi gị ụzọ. Ụzọ m ga-egosi gị bụ ogbuo gị. Ọmịkpọ gị. Kwefu gị. Ogbuo gị. Ọmịkpọ gị. Onye nwaanyị ụta gị si ema. Ebidobe ọ dị. Ebidobe. Ọ dị egwu gị na-amịkpọ.
Nne, ọkụkọ eziokwu agbapụọ ịmaka. Ịmakwa na efifi enwe mfọ gị. Ka m na-enye anya, ijiri na-egbuke. Ofu bụ asị na ya nwere ike ịnwe ndị mmụọ ozi. Ya nwere ike ịnwe onye chọpụ na ndị mmụọ ozi. Ga-echagha echiche sịkwa. Ndị mmụọ ozi a gwara anyị n'akwụkwọ nsọ na-eyi n'uwe ọcha, mana ihe ọ na uwe ọcha bụ ihe n'onwe mwụda. Ya, mba, na nwere ike ịnwe onye mmụọ mmiri, na nwere ike ịmara mmụọ mmiri, asakwa na-ewe onye mmụọ mmiri. Asakwa na-ewe mmụọ mmiri. Nne m, adịfote m, na-arịa anya ọfụma. Asịkwara na m sị, na-arịa onye ọfụma. Ọ bụrụ na anụ nọ na be m amasị gị, nsogbu adịrọ. Ya bụ na ị ga-aga ka ị ga-akpata ngwongwo na ngwongwo onye nwa na-esi idosere ebe nwa. Ọ bụkwa na ị chọrọ ka usoro ga-aga bute ngwongwo na ngwongwo ọ bụ. Nsogbu ama ndị negodi be m ọkwa n'ụjọ mere ndị ahapụgo maka na nke aja. Ụjọ amara m obi ịkpa dịka ma nụpụta nnọọ obi m urufu m nsị mba mụ ha ama nnọsọ ọsọ na ndị ọ na nke aja negodo nka nka ụlọ ajaja eme ọnụ. Nsogbu adịrọ oke fote ma anyị ga na-ana ụtụtụ ehihie abalị ụtụtụ ehihie abalị ijide m anyị na-eme ya tupu ịgba ihe anyị a na-abalị ihe na-abalị tupu ịgba ihe na-abala anyị nne m enwekwanụ m obi it doesn't even want your body. When I am mana, it will wait and ask him governor. I said, Yamokan. Hey, Nataka so. I can't tell you Namu. Akwa ema na asị na ahịa ọma na-ere onwe ya. Ịma ehi ndị a mkpọ na na-ebu na ndị a ha gbatịrị agba. Arụ disafandị. Eburu ha mepụta n'afịa otu a. Afịa na-azụ. Nwere ike resi afọ anyị na-epụta. Emakwa ehi atọ ndị a mkpọ. Ihe nlele otu n'ime ha bụ 2,200. Ebu na ndị nke ọzọ ebu na abụọ mkpọ. Erere m otu n'ime ha 65,000. Abịa kpọkọtazi ego niile nlekọta n'ime ya niile ọ bụrụzia 730,000. Hey, aka juru n'ọnụ. No. Nna anyị akpọ ga-abụ o nwekwara ihe o ji ego eme. Ego o nwe karịrị akarị nke na onye nwe ahụ agụụ ya ọbụla akụkata agbawalụ. Nọọsụ ofu ihe a nna ya ha meelu m ka ha na-aka emegholu m na onye akpa Igbo m na-anata na ekwu ya taa ekwu ya echi na-asị ya na-atabazi anụ bịa ka mụ na ya bịa ọma. Mana nsogbu adịghị. Abụ m onye ndidi ma edigide ruo biko otu ọbụla isi chọọ asị n'aka nyekwa aka ebe agwa aka nne ị na-ete onwe m mma ị na-alụlụ m ị ga-enwe ezigbo ụgwọ ọrụ enego nna m aga m agụkwa ihe one imegoro m na one imegoro m. Aga m agụ one ghara one. Ihe mere m karịrị akarị ọ dị ọtụtụ. Daalụ. Ya ka m ji wee kwụsị agụbụ ya na-agbaga awa. Ngwa nke anyị letara taa jee ịdọbịa jezie n'ọba ego mmanya aka welu ka o si sọwụ. Ị chọrọ ịgo ụgbọala ihe ọbụla ị chọrọ iji eme jee n'ego nke adaba mmanya aka na-abịa onye sọwụ. Nje were ego one sọwụ. Asị m ị na-agba mbọ ya bụ aka nye na-agba aka. Daalụ biko. Daalụ niile. Nje gbogbo. Egwu atụnaghị. Mmanwụ akwụnya n'azụ. Onye ga-akwatu kama a ga-akwatu ngwaga ngwakwụọla.
chekwa. Hey. Bịa. Ọ na ọ bụrụ nwatakịrị nwaanyị a ka m fụ ya na bọs. Ọ na-azụzi ndị ala. Hei, na nwatakịrị a na-azụ ndị ala. Mgbe nọ n'ebe a na-ekpe ekpere na-ayọ Chineke ka onye nwatakịrị mara ezigbo mma na-egbuke dịka ya. Ama m na-afịa akpa. Ọchịdọ gị nnọọ. Nke a dabara na anwụnta mba. Okay. Akịrịgị sọ nwaanyị kebe, akịrịgị sọ nwa mgbọtọ. Somebody would tear up. You make sense. Magonde jega sharo ije make tank bozo ishin bob dagra bozo ememe de be no biagere so ije gree for hey biko mba biko abia me fogi kini na agbasi ko yo shi mbo onwero abia me fogi biko ịma na otego nna ya unu ku ntie m n'ife a na-eme agụ ga-egbukwe m n'obodo ahụ abịa m ka ihe dị ka gị ka nye gị obere ife ka i wee jegolu nwa mbọ. You got up, stand up. Not up. Gonna be here, picture in you. Ask him now. Abiam can you obele ego ki we golu wambo. Wait here ni fa na no. Chico. Kedu oduka wambo. Picture in you kan je nwo. Ima na mada hu man obo. Bam. Obroku de wambo a. Ọbụrụ dị nke ahụ ndị nnukwu kpọcha ndị mmanya ndị ichie achọrọ m ka nye gị ego ka ije goli ya nwa ama m na ọ na-adị mma ka m hụgodo ego ọ bụ ị chọrọ ka m wee jee nwa mbụ na m na-anaghị ego ha abụkwa gị na m ekwetegwu ihe ị na-ekwu o What's all heck? If you change your mind, would they go hard? What I go? I'm made to when it seems so. Can madam you make employ? You gotta get more. Oh, yes. Dollar. You get out so much. Mago, you know, so chasing and put chasing, so draws, so up and take it on a bouquet. I'm eager, Melly. Is it? In nature, you would echo Rosa. Mba nsogbu adọrọ ife ọbụla m mmemme nnọọ ka m wee nwee ike isolu unu na-enweta nwarịarịa na-eti ife n'ọnụ m n'ọkwa n'ife nna ya o nwere ife ọzọ biko ị na-afụkwa otu adara ụta ịfụrụ ya ị na-echezi ibu n'ihe ibidogo n'ọrụ vulite n'elu nsogbu adọrọ ife ọbụla m ga-eme nnọọ ka o wee mara nso ibe
Tico. It's too much. Mo mere employ. O gaga ke mo. Amara proto. In fact, akodi mu na ebe a je ma iticho he gaaro. Je ba acho he gaaro kure ba de ma. Ibido go ọrụ o. In fact, mba. Obi na-azụ m adịkwa mma. Chioma, ikweazụ m na ị nwere ibu. Aka m akpọ ndị agbata obi m kpọọ ndị enyi m anyị na-aga bute akpa. Ị gachịkọrọ ụmụ ndị ara ha bịa onye na-aga bute akpa. Onye fụrụ gị n'ụzọ esi ha na-ebe eke n'aka. Mba, hapụrụ ndị ara ụmụnne m. Ngwongwo fọdụrụ m si aga m ebute ebe a. Achọrọ m ibu esi ha bụ ihe ndị a bụcha ụmụnne gị. Ihe ndị a ihe niile a ụmụnne gị. Obi m sọsọ isii ka ha dị. Sọsọ isii etinye mụ na gị ọ bụrụ 8 ụmụnne gị. Ha! Chioma, ya bụ na ọ bụrụ ihe nche na ịbụ ka ịbụ. Ya bụ na afụfụ na ị na-echi n'ụwa gị afụfụ na-ata gị arụ nchekwa n'ọnwa pino nwatakịrị mụ na enwere ike nọ na-emegasị ihe dị aṅa. Nne eziokwu na-enwe ihe mgbapụrụ gị mana ama m n'ọnụ ka Chukwu nna jikọ ụwa ofu ọ na-anwa njikwa gị ihe anwa biko akwụghasị gị biko chiri ihe ndị a chefu na gị. Obi m biko biko nọ n'ebe ahụ na business. Obi m chetakwa na ịgwa m na anyị ga na-ebizi ebe a na-agbakwu mbọ biko. Nsogbu adịrọ ekwetere n'ọhịa ngwa gị a sị gị na mụ na gị ga bịa nwoke nwere nwaanyị na-ebugharị ihe ahụ nna a sị gị na anyị ga na-ebi na-agba mbọ ọ bụ ya enwe mgbe esi gị na ha ga na-ebi na-agba mbọ onwe mgbe gwago otu a kezi etu ị ga-achọzi ka mkpọ ụmụnne m asị ọ dịkwanụ mma biko ọ na-echere na ọ ga-adị mma ka ị metụ m ohere ka m gosigodi gị ihe. Bịa ka ihe chọrọ igosi m ị na-egosi be m degodo ihe eji bịa be m degodo onye adị ka ihe akpụrụ akpụ ka ị nọ ụdị ihe mmadụ na-ama mfụ n'ụwa nka nwa ndụ ihe a ka ị dụdụrụ bịa be m nwa nchi enwe nke ahụ chere o ọ pụtara na ọ bụrụgodo ihe akwụkwọ une ewere n'ime akpụkpọ ụkwụ ka ị dị nke nwe n'ụgwọ ụnụ abịa ebe a na-eshi nnọọ yabasị ụfọdụ na-eshi ogbe kwunu ji awụ arụ ngwa kwe na anyị ka anyị bata n'ime nwa ọnụ mmiri ma zuru ike sọsọ taa biko. Bịa nwoke m na-azụ ịmakwa na obi tara gị mmiri ịmakwa na ị nwere obi ọjọọ ka ha bịa be m bịa zuru ike n'otu ọnụ ụlọ ka ebe ha ga-anọ ya nwere nke a dị ka nwamba n'elu ihe onyonyo m ka ọ ga-anọ ụfọdụ ụkwụ ha achịpụta n'iro ụfọdụ nọ n'elu ibe ha ọsọ m ka ha bata n'otu ọnụ ụlọ ka ha bịakwuo bịa ṅụrụ mmiri. Chioma a sị nnọọ na m kwetere ka ha bịa ṅụọ mmiri ka iko ha ga-eji ṅụọ mmiri biko gwagodo m iko ụmụ ihe akpụrụgba na ekpuru a ga-eji ṅụọ mmiri. Sọsọ ihe ọma m ga-emerụ ụnụ maka na ụmụ onye ụka bụ lekwe nke a nke nwoke a ya na nke a nna ama ma ya nwere ejitere periko ma ọgwụ ha ga-abịa n'azụ ụlọ ọ bụrụ ma ọ mere ka anyị nyewe ha n'ọnụ ewere emere mmiri. Biko Chioma biko kpọrọ ndị a chepụ ihe ebe a chepụ ndị a ebe a ọ ga-esikwa mụ na gị chepụ lekwenụ biko pụọ na ebe a ndị mmadụ anụ ihe achọkwa m
nke a dịkwute nwa ndụ. Bịa Chioma, hey, bịa enwere akpa dị sara abịa biko bịa were ihe a. Baa n'ime ga abụrụ akpa gị. Chinwe nwene ogbe ike ndị aja awụ arụ. Ekwe ya n'isi. Ogidi good mother ebude. Emine gi eme. Kemba wumbo mo na dikpa nwoke dika gi, ngbo le odo chon onu ga amansi ike. Ogidi. Ge ntị ka ngwa gị. Ihe ọma ikwesịrị imere onwe gị wo. Ị bịa nnọọ ị gaa na nwa nkọnkọ chee echiche chebere onwe gị. Ijidugo onwe gị ajụ ihe mere eji shishi obodo mepere emepe bịa n'ime obodo. Onye nọ n'ime obodo ebe a na-achọ ka ọ gaa obodo mepere emepe. Gị wee gaa nwa obodo mepere emepe esiebe atọ bata gị ebe a. Ihe ọma ị ga-emere onwe gị egbo. Ị ga were ndụdụ duchie ọnụ gị ọ wụrụ ịma mmenwu ya maka ọbara ị ga ndị na-adụchi ọnụ n'ụlọ ọgwụ adụchie gị ọnụ. Kedu ife na-ada atakasị gị arụ? Kedu ụdị mmadụ ebute? Ife na-achọ ịgwa gị nwa bụ tiko nwa nchiko bụ mgbụsị ọzọ ekwụsị m n'ụzọ ngwa gị nke m na-eme anụ mpama ka ịma nne m ibu ọrịa n'ọnụ ọ bụrụ na ibu ọrịa enwere ụlọ ọgwụ health center dị n'obodo anyị ka adụchie gị ọnụ anụ mpama kwụsị m n'ụzọ ụra ga-ebe ya. Aja, naanị ihe m chọrọ ezigbo enyi ga-anabata m ma nyekwa m aka site n'obi ya. Nwanne m mana eche m gị na bọs aga baba ma ha na ọ gịnị mezi? O chụpụgo m. Yei! Maka gịnịzi? Maka na m ji ebute ngwongwo m niile fọdụrụ ọsịzie na-ebu m nsogbu. Yei! Ọgwụ! Hey! Bọs ha bụ anụ ebe ọ bụ. Hey! Etikwe m na nwere uche. M chụmalika gị ajụjụ. Mgbe gị na-anọ mgba m o meriri ha na Gịnị? Mba. Ajụjụ bụ ama jụkwara. Mba. Mgbe o merighị ihe na-ehu na a ma anabata gị. A ma anabata gị. N'ịmago ihe hụ na-asọkwa nsọ. Ịmago na onwe ka mere ihe ndị nọdụ ya n'ime ụlọ ebe ya shie kwa gị onye ya shie kwa onye agịgba gị ọ bụla na-erike magnet. Nke a ma mbụ nsogbu. Ọ bụrụ na ị ga-anabata m otu mbe. Ọ bụrụ nsogbu. Anabatagwo m amụ. Jee butegịrị akpa gị hụ niile te nsogbu so elu ma vuru evulete ma ọ bụ na-anabatagwo m amụ. Were n'ịmagịrị ma mechi. Were iwe jee butegịrị ra mgbe etie gị. Agbada m ala. Jee onye ke mbụ Chọba jee ire ụra mgbe echi.
The person you are rejecting, do you know who he is? The person you are maltreating, do you know her future? The person you call nobody today could be somebody tomorrow. The person you despise today could be your savior tomorrow. Nebo adiroma, imalechi, imalechi. Nebo adiroma. Do you know tomorrow? Imalechi, nebo adiroma. This world is so deep, you don't know what. Boss, ezoku mi makwagi ye, boss. Nwa ha de mereme hana. You kwara ko na ama. Ki hafreka o jegre no onwe. Hey! Abi chikweni engwere ni megere ngara no bodo ha. Choma bo. Hey! Choma. Odu kwana ma nde ha diftere. Kidedem nde bunde ha. Ihe di second adatara na ya. Aja. Ndị a bụ ụmụ nwanne m. Biko anyị ga na-ebizi ebe a, anyị niile ga na-ebizi ebe a. Na-arụkọ ọrụ, o? Bugede. Vamos, Gondoshio. Chama gini bemberiki. Chama goni ni chari bum. O baru ni je putai rande ha datara na ya gere bia gbe mu. Chere. Ma Ele. Chama kabaga. Aja biko nkwe na ika anyị nọrọ ebe a n'abalị biko. Biko aja ị ga-ahụkwa uru ga-apụta n'ihe. Chioma ka bụkwa gị eziokwu. Mishiwa be piere n'ime ụlọ ọchụ ha. Were anya m kparị mgbe m dobere ogbe adala m. Mfụta wa be. Aya kiete mere ya kiete. Aja ya ọkai n'ike were ọnụ okwu. Mụ mere achọ ajụjụ. Na piere fụta ka echukọba ya ajụjụ. Aja biko bịanụ o. Kaina. Okay, I'm CJ. I tell you, I'm here. I'm not gafu futare. Ya kuta kwa mumonda yake ya buru abe. Oh shit. Hello. Hey. I'm for the no abe. I'm not gonna have what kill accident and meet them na beredu. Hey. So more CJ. Hey. What made you too short? Boss! Tell no! Okay, not talking. Huh? When from when I be? Oh, where on your money? I saw where on your from when now. You can not talk. Who thought it was? When they for the Kandara when I be.
Keke bụ ndị dị ka ndị ala bigoro. O nwere onye afọ mfụrụ ebe a nụwa. Makwa ebe m bido chụba gị ọsọ. Udo ọ dịkwa? Udo adịrọ. Tiko, eziokwu m. Mmadụ ka ị bụ. Ọjọọ kpara mmadụ ka ị bụ. Aga m na-asazi gị okwu. Mana isi na nwere ndị fụ n'ụzọ. Ị makwa na nkụ ga na nnukwu oke ọfịa ga-akpa si n'ọnkụ m ga-eji si nri n'oge udu mmiri nkụ afụfụ. Amụrụ m na ihe na-agba agba na ihe na-ata ata ma ime akpa ihe niile juru n'ime ya bụ nkụ. Ya bụ na ị kpatara nkụ arụ. Ya bụ na nkụ arụ ka ị kpatara. Chioma abụrụ ihe nche na ọ bụ. Chioma abụrụ ife nche na ọ bụ. Makwana nsogbu dị nwa na-arụ karịrị ya nwa. Ewo, nsogbu dị ya nwatakịrị akwa foto ọ dị gịlịgịlị. Nsogbu o bido anyị gbu ya. Ama m na-afụfụ ka ọ tagidere. Makwa ama dị m ọ dị onwere ike ọ dị eriri n'ebe o chepụta. Amara m na-afụ dosa nwatakịrị nwaanyị otu a. O wee na-acha ihe nwa na-egbuke eche na mmadụ ka ọ bụ. Ifo ndị nwatakịrị nwaanyị akpọbebe m, ị ga-ama m ụra. Ndị dị ka ndị ala, ndị agụrụ na-atawa afọ. Mgbe nyoo sị ka mmanụ fụ ha, ka mmanụ menwe ka ha si jide komkom n'aka, ka mmazie nọ ndị ara gbam ka bụ na ha nọ. Enwere komkom fụrụ ha n'aka, enwere efere m ha ji aya ịyọ. Nwanna wee chee ihe m ga-eme, ịma na mụnwa adị m egbu oge, onye ji oge ada n'ọdụ n'afịa. Mgbe mịa mma chụọ pap onye ọdụ fibe, onye ọdụ ka bịa. Ha agbakọta onye gbafe ọgbafe ibe ma ndị zọrọ onwe ha okwu n'elu. Chekwa. Nye maka nna apụta ka m gbazie ọsọ gaa na nke aja gagwa ihe m na ije ga pụtakwa n'ụzọ ebe ha na-agbakwa ọsọ pụta fụkwa ha. Ọkwa ya bụ ọsọ ifuru m na-agba. Ọkwa ya kasị ka gagwa aja. Bọọlụ jere. Otu anyị si kwanyere m ugwu. Ka m gwazie anyị nke bụ eziokwu. Chioma anyị na-afa ekwu maka ya. Afụrụ m fa ka fa so nnọọ na-abanye na nke aja. Amụrụ m ife eji ekọfọ ime ebe ahụ. Na nke onye? Afụrụ ka fa so abanye na nke aja. Aja enyi nwoke. Na nke aja enyi nwoke. Biko juo. Ozugbo. Biko, mmadụ esi ụzọ a. Aga m esi ụzọ nke a ga-aka nso. Achọrọ m ịfụ mmadụ n'ụzọ. Ọ ga-adị. Yeah, boss. Yeah, boss. You work at the local. I'm not too bad. Yeah. Kai ko do me. Why am we keep the law by I didn't pay money. I got away a long way. Yeah, so you talk by it will marry me so get on. Yeah, kai ko do me. Boss. But I wish. Aja. Hey. Aja. I don't believe in it because I get it. Where's the boy? What? That's more than I hear. I'll pay for what I can want to watch your ma. Nka mo na ku fi begi gobem. Motakiri o check up e won ko he dia ni ime. O kwa kpon dey debate no ime. Motakiri bu nku ahu na akpari. Aja. Motakiri bu mu azi na enwere nne na nna na akpari. Na acho onye o ga elomi. Aja ni na. Hey. Yeah. Aja. The boss. Begi ka si na puta o mu do yan. Hey, nna aja afọ amanya. Ịma na nwa nwaanyị a m na-akpọgharị na be anyị niile. Chioma gbam. Ofu ihe ka m bịara ịgwa gị. The same experience. Nwa aba aga m efu. Ọ na gị na-achọ ihe atọ dị akwara. Ọ na-achọ ihe ọ na-egbu. Mana otu ihe wụ na otu ihe dị n'ime ya wụ na ọkwa efu ihe mere n'etiti mụ na ya nwatakịrị. Aga m eji akụ egwu. Oh, yeah, but what do I go? Yeah, but come. See, I get it. Yeah, oh, you man. I in my head game. I got happy. You go and want
Okay. Yeah. Mbana kagadi chenu. Aja. Chiwere m. Yeah, we are not.